Mwube bụ nke ewubere mgbo ihe ngochi na mpaghara Akwa Mmiri Eze River na amụmọlụ ya nke dị na-aga n'ihu na Ozubulu bụ nke si na Ozubulu wee banezie n'okporo ụzọ Atani Road abụrụgo nke arụchara. Ya bụ okporo ụzọ nke otu aka ya ruru kilomita 11 bụzi nke ya bụ akwa mmiri osimiri arụrụ akwa mmiri osimiri Eze na akwa mmiri Ozubulu ma bụrụkwazị nke ọrụ na-aga n'ihu ya eri oge. Ngozi Obileri onye nta akụkọ anyị ga-ewetara anyị akụkọ etinye bụ ọrụ si wee gaa. Oge ndị nta akụkọ ABS rutere na ya bụ ụzọ, ha chọpụtara na awụọla aja nke ga-ejide akwa mmiri ahụ ebe ha wụbaziri nke a ga-awụ n'enu ya bekee kpọrọ beams nke dị 14 n'ọnụọgụ. Ka ọ na-agwazi ndị nta akụkọ ABS okwu ka onye ji ọkwa managing director nke Tamad Construction Company ụlọ ọrụ ngoji ya bụ ọrụ bụ injinia Tony Madi kọwara na ya bụ akwa mmiri nwere nke ha kpọrọ pam abụọ ma bụrụkwa ebe ha ga-anọ wụzie elu ebe ụgbọala ga na-agba na elu ya bụ akwa mmiri, nke ọ kọwara na ọ ga-ewe ha izu ụka abụọ maọbụ izu ụka atọ ịrụcha ma wekwa ha izu ụka abụọ ịhapụ ka ọkọ kpamkpam. Injinia Madi kọwakwara na ọ ga-ewe ha ruo na ngwụsị ọnwa Septemba ịhụ na ụgbọala gbabara na ya bụ elu akwa mmiri tupu ha ebidozie iwu kolta na okporo ụzọ ahụ. Ọ kwararịrị nyegara mmiri ozuzo nke na-ezo oge ọbụla na ya bụ ebe, nke ọ kọwara na ọ bụ ya kpatara ọrụ ahụ ji alaghachi azụ ọkachasị na mpaghara Atani bụ nke o kwuru na ihe kpatara ya bụ otu ala ebe ahụ siri dị. N'okwu ha na ya bụ ọnọdụ ka otu onye Akwa Ozubulu bụ Oriakụ Ụzọma Nwofọ na otu nwa ikorobịa onye Atani Maazị Izukanne Chinyeaka gosipụtara nnọọ afọ ojuju nyegara gọvanọ Chukwuma Soludo maka ọzịza ọ zara ekpere niile ha na-ekpe n'ihi ihe ntaramahụhụ ha na-ahụ na ya bụ ụzọ oge gara aga, ma kọwaa na ọ bụrụ na arụcha ụzọ ahụ na ọ ga-enyere ha aka ibupụta ihe ndị ha kọkasịrị n'ala ma nyerekwa aka ndị mmadụ isi ebe dịgasị iche iche bịa zụrụ ihe nri ha kpọsara n'ahịa ha site na okporo ụzọ awara awara Ozubulu gara Atani. Abụ m Ngozi